N'isonye na agbammbọ nke ọchịchị gọvanọ Chukwuma Soludo ịkwalite ọrụ nche bụ Odeshi n'ime Anambra steeti, obodo Isiagu dị na kansụl ime obodo Awka South chịkọbara ọgbakọ ọrụ nche nke mbụ na mbụ ma bụ nke ha nọ na ya wee guzo Agụne Chamber Management and Finance Committee kpapekwazịa usoro ego ndokwuba bụ Security Trust Fund ịkwalite ọrụ nche n'ebe a. Ka anyị sonyere Emmanuel Okonkwo maka akụkọ ahụ n'uju. Osote onye okwupụta okwu nke ụlọ omebe iwu steeti ya bụ Honorable Chukwuma Okoye bụkwazi ọ na-anọchite anya okpuru ọchịchị Awka South nke abụọ n'ụlọ omebe iwu steeti a, ya nakwazi onye ji ọkwa meyọ nke okpuru ọchịchị kansụl Awka South bụ Prince Chinedu Okafọ toro nnọọ ndị Isiagu maka ya bụ nzọpụ ụkwụ azọpụ ịhụ na enwere ezi nchekwa na akụnụba n'obodo ha, ma kwue na ndị mmadụ ga-amụta ịhụta ọrụ nchekwa dịka oke na ọrụ dịrị onye ọbụla na-abụghị sọsọ gọọmenti nakwazi ndị ọrụ nchekwa ka ọ dịrị. N'okwu ha dị iche iche, onye ji ọkwa President General nke Isiagu Community Union bụ Elda Nwabueze Nwokoye nakwazi otu onye ji okwu ya agba izu n'obodo ahụ bụ Chief Chukwuebuka Nweke nọrọ oge ọ na-ekwu okwu kwue na ndị ọbụla na-etinye aka n'ajọ ihe nọ n'Isiagu bụ nnọọ ndị kwesịrị iji aka ha dụọ onwe ha ọdụ ma gbapụ ọsọ na ya bụ obodo. Site n'Isiagu nke dị n'okpuru kansụl Awka South, abụ m Emmanuel Okonkwo.